Ndewonu ndị be anyị, nnọọ na Dadaremma TV. Na nke taa anyị ga-agwọ abacha eji mkpụrụ akịdị na kpọmọ maọbụkwa na ịkpọ ya kanda wee gwọọ. Ọ dị mma, anọ m na usekwu nne m ochie, ebe a ka m nọ na nke taa. Usekwu Igbo. This is a Igbo traditional kitchen, okay? The typical Igbo traditional kitchen. This is where we are going to do this. We're going to prepare this abacha and akidi with kpọmọ. So guys, I want to fry the fish for this abacha. And here's what I get with abacha na mkpụrụ akịdị. Mmanụ m abụla njikere ka m tinyebezie ụmụ azụ gasị n'ime ite. Ụmụ maka azụ si eme na azụ n'ọkụ obere nwanne m ọ na-abụ etinyebere anụ azụ mmanụ ọ na-agbakpọkọ ya bụla ị gaghị anọcha na nso ị ga-enyetụ ya obere ọ gara ịgbakpọgara anya nke adịghị ama na ọmụcha were gosi. Ndewonu ndị be anyị, nnọọ na Dadaremma TV. Na nke taa aga m egosi unu ka esi akwadebe abacha na mkpụrụ akịdị eji kpọmọ maọbụkwa na ịkpọ ya kanda wee gwọọ. Ọ dị mma, chebiru na ya na-aga n'ebe ọbụla tupu na ala oche kirienu ka ọ ga-esi ga hụrụ ka Dadaremma si esi nke afọ na-eri. Ọ dị mma. Ugbu a ana m aga ka m denye abacha m ga-edenye abacha etinyere m akịdị n'ọkụ. Ana m eche ka ọ taa mmiri, ọ tachara ha na mmiri nke ọma. Anyị ebido nyanwa bụ osisi nri, bido ya bụ ọkpụkpọ abacha. Ọ dị mma. Unu n'anya, unu ga-ahụ na kanda anyị adịla njikere. Ọ hụrụ ka anyị sachatụ ya wee birie ya. Anyị sachatụ ya birie ya kịrịkịrị ka ọ ga-esi dị. Ọ dị mma. Ana m aga ka m ghekọọ efuru wee sụọ ya n'igwe, sụọ ya n'udo ọfụma ka ọ dị njikere maka ịgwọ abacha. Eghela m azụ n'ọkụ. Ọ dị mma. Ka m saa kpọmọ ugbu a. Akịdị m atachasịala mmiri. Eji m nwayọọ na-akwadebe ọgwụgwọ abacha. Ihe eji ekwoche kpọmọ m otu a na-ete ekwocha bụ maka na ọtụtụ mgbe aja na-ezochacha n'ime ya. Na ọ bụrụ na ikpocheghị ya, ọ bụrụ na ijiri ogbo igwe kpochaa ya, ịtata ihe aja mgbe ị ga na-ata abacha. So ya mere na ọ dị ezi mkpa na egocha kpọmọ n'ahịa, ọ gbakere ya na hụ na ọ sara ya nke ọma tupu o jiri ya esi nri. Kpọmọ anyị enwewala ọcha, ịhụla. Ịhụ ka nke a dị, mana nsacha ya ị hụrụ ka ọ dị ugbu a. O nwewela ọcha, ọ dịghịzi unyi. Sapo nne ya.
Eghechala m ehuru n'ọkụ. Ehuru maọbụ efuru. Ụfọdụ ndị na-akpọ ya ehuru, ụfọdụ na-akpọkwanụ ya efuru. Ha ncha bụ ofu ihe. Eghechala m ya n'ọkụ. Inweta ihe ọ na-ekpo. Ihe ọ na-ekpo. Ka o si m. Nke ọ bụla ịsachaghị na ọ ga na-enwu sọ ọcha. Ya, anaghị ajụ ma asakwara ya asa. Kpọmọ anyị adịla njikere. Ọ fọziri ka m birie ha ncha otu ha ga-esi wee banye n'ite abacha. Ka anyị saa kpọmọ a nke ọma. Ka o doo anyị anya na enweghịzi ihe dịka unyi nke ụdị ọbụla n'ime ya. Kpọmọ anyị adịla njikere. M ga-asụ efuru ugbu a. M na-aṅa ikwe n'ọkụ ka ọ kpọọ akpọ ka efuru hapụ ịnyakodocha n'ahụ ikwe. Ọ kpọcha ugbu a. Ọ ka dị mmiri. Ka m mara na ọ ga na-akpọ ugbu a. It's dry now, so efuru. Ihe ọ na-ekpu. Crushed efuru now. So, yabasị anyị adịla. Ụtọ anyị adịkwala. Isha anyị na-eji esi isha anyị ugbu a. Ose anyị adịla. Ose Nsụka. Nke a bụ ose Nsụka. Isha anyị adịkwala njikere. Akidi anyị. Ugbu a ejere m ighe yabasị. Ejere m ighe yabasị na mmanụ n'ọkụ wee tinyekọta ya na kpọmọ rekọ ha ncha ọnụ tupu m tinye abacha. Chebeghị ya. Mmanụ anyị adịla njikere. Ugbu a m na-aga ka m wụnye mmanụ n'ite ghekọọ ya na yabasị tupu m tinye kpọmọ.
ihe ọ na-atọ, ihe ọ na-ekpo. Ndị be anyị, unu ahụla ada dịọrọ mma na-esi nke afọ na-eri. Ọ dị mma, biko ọ bụrụ na ifibe aka na akara sọskraịbụ gị, biko gịnị ka ị ka na-eche? Pikere aka na akara sọskraịbụ gị, pikwara m aka na akara mmasị, akara like, nyekwara m aka kesaa ihe onyonyo niile na-ahụ na chanel m. Gwa ndị ọzọ ihe na-eme na chanel Ada Dịọrọ Mma TV ka e nyere aka na-akwalite asụsụ na omenala anyị n'ịdị Igbo. Ọ dị mma, biko bịanụ rie na o gheela, bịanụ rie na erimeri a egheela. Erimeri abacha na mkpụrụ akịdị eji kanda ma ọ kpọmọ were gwọọ, o gheela. Bịanụ ka anyị rie nri. Erimeri anyị egheela. Unu ahụla ka o si aga na Ada Dịọrọ Mma TV. Na nke taa anyị na-agwọ abacha na mkpụrụ akịdị eji kpọmọ maọbụ kanda were mekọnata. Ọ dị mma, biko nụ bịara m aka na akara mmasị, bịakwara m aka na akara sọskraịbụ. Abacha na mkpụrụ akịdị eji kpọmọ wee gwọọ, o gheela. Biko nụ bịanụ ka anyị rie nri. So guys, ndị be anyị, otu aka m si wee gwọchacha abacha, gwọchacha nnọọ abacha alụ a na-agwa gị ebe a. Bịa nta abacha o. Abacha mkpụrụ akịdị ya na kpọmọ, tinyekwara azụ ndụ e ghere eghe. N'anya ka m na-ata ihe a, biko bịanụ soro m ka anyị nwee aṅụrị. Erimeri na-adị mma n'ahụ. Ọ dị mma ndị be anyị, biko pịkwara m aka na akara sọskraịbụ, pịkwara m aka na akara like n'ihe onyonyo a. Daalụ maka isonyere m. Ọ bụrụ na ị chọrọ ka a kụziere nwa gị ka esi asụ na ka esi ede asụsụ Igbo, kpọtụrụ m n'akara ekwentị m *864563563. Ọ dị mma, emesịa.